Ukwe ikene Chineke bụ nke jupụtara n'ikuku na High Court 2 dị na Ogidi mgbe ọkaikpe Chukwudi Nwankwo kere ikpe nke nabatara Igwe Mark Anthony Okonkwo dịka eze ọdịnala nke obodo Alọ. Ya bụ ikpe bụ akwụkwọ nke nọ a na-agba wee megide Igwe Okonkwo site n'aka ndị mmadụ nke gụnyere Maazị Ụzọma Igbonwa, Maazị Ifeanyi Obiazi na ndị ọzọ. Ya bụ ọkaikpe kwuru na akwụkwọ ha gbara achịtaghị ajọ ọbụla kwe na n'ime ọgụ n'ebe ahụ n'aha ABS. Igwe Okonkwo mgbe ọ na-abụ abụ na-agbakwa egwu n'iru Chineke na mmeri o nyere ya siri na ọ mara na Chineke ga-asọpụrụ ya n'ụdịdị otu a site n'inye ya mmeri ahụ nke ọ si na ọ bụrụ naanị ya ka o nyere mmeri ahụ kama ọ bụkwa ndị obodo Alọ niile. Ọ ife aṅụrị ka ọ bụ na mmeri nke a bụ ndị Alọ meririe, ọ bụrụ Igwe Mark Anthony meriri, ọ kachasị ndị na-achọ ife ọma na ndị na-eghe atụ egwu nke Chukwu, so na anyị na-ekene Chukwu. N'okwu ya, otu onye so na ndị ichie igwe ahụ nke aha ya bụ Chief Chukwuemeka Ikegwuogu kwukwara na ikpe ekpere n'ụlọ ikpe ahụ gosiri na ọ ka nwere ndị ọkaikpe kwu n'eziokwu wee kpọkuo ndị Alọ niile ka ha bịa kwụnyere igwe ha n'ihi na ọ bụ onye udo. Onye ọzọ bụkwa onye Alọ nke tinyere ọnụ n'okwu bụ Dọkịta Dominic Chigozie kọwara otu ikpe ahụ si wee bido, ihe a gabigasịrị mgbe a na-ekpe ya bụ ikpe wee gakwa n'iru ịdụ igwe obodo ha ọdụ ka ọ na-aga n'iru imekwara ndị Alọ ezigbo ihe. Queen Anịgbogu, akụkọ ụwa ABS.